ime ahụ adị m n'aka ahụ dịkawo mma ọkwa vidio igonga ọnya le trend and ihe o ji wo ohia ka ahụ ụla eji igonga mmemme awụkwala eji ya eme ụmụ agbọghọbịa eji ya eme ewu eji ya eme ndụ nne nwanyị enwere ndụ ụmụ nwoke ha nwụla sọsọ ndụ ha nkere ime eji ewu nne nwanyị ha chọghị imekwa eji ewu ti nwa agbọghọbịa ọwụjiarụ nne nwanyị afụta nwoke la agato any extent ọ sọrị ọga ka ọ kpọfụta nne nwanyị a ụmụnne nwanyị bịaje ha adụ ịtọ dụ ịlọ dị ise aha karị nwoke ebu ihe njiwola agwa ụlọ ihe ewu ọkwanye bụ emeghachi mbala ọ dịghọ mma nwaanyị la ụka nnọchiala ahụbala omenala nke onye ọbụla this and that ala ekwu ama m laala ahụbala omenala anyị ha mma ajụ o kwesịrị ka nwoke na-eji ya nwunye mmadụ mana ụlọ mala ọkaji nkụ ka ekwu ele nwoke na-eji ya nwunye mmadụ what of ụmụ nwanyị ndị nne nwanyị mma akpọrọ ụmụazị ụmụ nwoke nka lụchara nwanyị ọhụụ la anya ọcha nwunye mbụ eleli otoji mana ụmụazị ya nka bịara ji ka nwe ihe ama nwunye eleli ọlara iji kpam abalị niile ji ya agaba ihe ha nwoke na mmemme onye ọbụla mma agbata eje elele maka na osiri nke ya ese okwu ka anyị mkpụrụ ọlụ ọkwanya ka anyị mekwuchiri ihe niile omenala ọshịw ji nwunye mmadụ jekwuwe ji mmadụ omenala ọshị ji mmadụ jekwuwe nwunye mmadụ ihe agatọjagwụkwa ihe emebikwu mana ọ bụrụ ịchọrọ ibido ha dozibi lelu m anya go wee nwee ma wọchị m mara lọdụla nsọ ọ ihe nrụrụ arụ ka ọwụ na nwunye mmadụ vụrụ telegavinya nwoke nlọkwula beji ululabụ egegele eziza shiokere bịa ọgwụ ka alụghee ha do dere m la comment section makala reti ụmụ nwanyị nlọla ji nji afọ ha maala ajụjịshị ọgwụ abịa ha gụla eso anyị ndị igbo ese aha alụghụ ịlụọ ezigbo ji ọjọọ mgbe ịlụchajiri ji ọjọọ ahụ ị ga ahụ bak gakwuahụrụ esenta anya adọwo mma ọlụ ọgwụ ka eji eme ọnya ka nche ka njụrụ nwekwara ike ọwụrụ bịa ọgwụ ole eme ụdị ihe shọkwa anya ọwụla ihe nke jiwu mmemme lọmụlọ lọdụwe kụzielu jiwu staịlị ụmụ nwoke kụzielu ụlọ nwunye ụlọ staịlị nje ka o shiwuru nwaanyị nwoke ọjọọ mmegbu mendemende mele elu mele ala mele akụkụ labụ mende ihe niile mekịa nya aka ka ahụ mma nji ihe o ji kara mma nji ihe o ji bụrụ nke aka mma karịa nke nta iji aka eme ihe niile onye ọbụla lahakwala marriage uje lọrụ ka marriage nwaanyị lọ ka kawo mma ụfọdụ ụmụ nwoke achọwụ nnọọ na ihe ha nkere nwunye mmadụ at least adịshọla ha dị safe jiọmbụ ile eji nwunye mmadụ ọnwụ odo nso jiọmbụ ọnwụ jiọmbụ odogwu nso ọkwala ka oshidu nwunye nke ịlọ ụmụ nwaanyị ha ebiligwo gọchaji ekwensu nwunye o nwere ike chiri ụtarịtarịla ndị iri nwụọ nwunye nke ọjọọ nwere ike chila ọjịgo ka ọ chọrọ were tarịtarị chi aga anwụ ihugolo ụmụ nwoke la ahụ ụmụ nwoke tim olu up shili no na ụlọ aka ihe nwunye mmadụ ka mara keshi ndị nwunye mmadụ alọ ebe ji ya ọ ihe nchi ka m kwuola nke